n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, ụtọ dịrịnụ Jesu. Tata anyị nwere ọtụtụ ihe banyere anyị. Nke mbụ, tata bụ ụka nke mbụ n'oge Advent. Tata bụkwazi ụbọchị mbụ n'afọ nke ụka, the first day of the new year of the church. And so I say to every one of us, Happy New Year. Tata kwazi anyị na-eme nnukwu mmemme anyị ji echeta nwanne anyị nwoke Charles onye ụlọ, onye anyị na-anọ ebe nwa wee na-achụkọ aja wee na-efe Chineke n'ụzọ pụrụ iche. Mana ọ masịrị Chineke n'oge dị etu a n'afọ gara aga ịkpọlie ka ọ nakwube ndị nsọ. Charles bụ onye fụrụ Chineke n'anya n'ụzọ pụrụ iche, fụkwazi mmadụ ibie n'anya. Ọ bụkwazi onye fụrụ Igbo n'anya, fụkwazi ụmụntakịrị n'anya, nke na o wepụtalụ onwe n'ụzọ pụrụ iche iji were na-akụziri ndị na-eto eto ọkacha etu esi agba odibo n'ọta nke Chineke. Anyị na-ayọ Chineke onye fụrụ anyị n'anya, onye anyị na-efe, onye anyị na-asọpụrụ, ka ọ nabata mkpụrụ obi nwanne anyị nwoke Charles na ndokwa, ka mkpụrụ obi Charles ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Tata kwazi ka anyị na-eme ofu nwa anyị baptizim. Nwa anyị nwoke a ga-eme mmiri Chukwu tata, Kenneth Ikenna Nwachukwu. Anyị na-ayọ Chineke ka nwata anụnwa nke a ga-eme mmiri Chukwu tata bụrụ nwatakịrị ga-agbasi ike, ka ọ bụrụ nwatakịrị ga-eto n'egwu nke Chineke. Na ajamasị n'ụwa n'ụzọ pụrụ iche, anyị na-echetakwazi ezinụlọ Okolo ndị na-ekene Chineke maka ọtụtụ ngọzi a na-ayọkwazi ha bụ n'obi anụ fọrọ n'ezinụlọ ya, na ịrụnyekwazi masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka Charles onye ụlọ. Ka natazi isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye aka m ji na ndị mmụọ
na ndị nsọ niile na unu ụmụnna m ka unu rịọbara Mose bụrụwa Chukwu anyị ayịyọ ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebebe. Anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze n'igwe. Anyị yọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. A reading from the book of Prophet Isaiah. This is what Isaiah, son of Amos, saw concerning Judah and Jerusalem. In days to come, the mountain of the Lord's house shall be established as the highest mountain and raised above the hills. All nations shall stream toward it. Many people shall come and say, "Come, let us climb the Lord's mountain, to the house of the God of Jacob, that he may instruct us in his ways, and we may walk in his paths. For from Zion shall go forth instruction, and the word of the Lord from Jerusalem. He shall judge between the nations, and impose terms on many people. They shall beat their swords into plowshares, and the spears into pruning hooks. One nation shall not raise the sword against another, nor shall they train for war again. O house of Jacob, come, let us walk in the light of the Lord." The word of the Lord. Let us go rejoicing to the house of the Lord. I rejoiced because they said to me, "We will go up to the house of the Lord." And now we have set foot within your gates, O Jerusalem. Let us go rejoicing to the house of the Lord. Jerusalem, built as a city with compact unity. To it the tribes go up, the tribes of the Lord. According to the decree for Israel, to give thanks to the name of the Lord. In it are set up judgment seats, seats for the house of David. Pray for the peace of Jerusalem. May those who love you prosper. May peace be within your walls, prosperity in your buildings. Because of my brothers and friends, I will say, "Peace be within you." Because of the house of the Lord our God, I will pray for your good. A reading from the letter of St. Paul to the Romans. Brothers and sisters, you know the time. It is the hour now for you to awake from sleep. For our salvation is nearer now than when we first believed. The night is advanced, the day is at hand. Let us then throw off the works of darkness and put on the armor of light. Let us conduct ourselves properly as in the day, not in orgies and drunkenness, not in promiscuity and lust,
not in rivalry and jealousy, but put on the Lord Jesus Christ, and make no provision for the desires of the flesh. The word of the Lord. Show us, Lord, your love, and grant us your salvation. Jesu gwara ụmụazụ ya sị, ọbịbịa nwa nke mmadụ ga-adị ka ihe mere n'oge Noa. N'oge ahụ, tupu uju mmiri ahụ abịa, ndị mmadụ nọ na-eri, na-aṅụ, ụfọdụ nọ n'ịlụ nwanyị, ụfọdụ nọ n'ịlụ di, ruo ụbọchị ahụ Noa banyere n'ụgbọ mmiri. Ha tụghị anya ihe ọbụla ruo mgbe mmiri riri ha dum. Otu a ka ọ ga-adịkwa mgbe nwa nke mmadụ ga-abịa. Mgbe ahụ, ụmụ nwoke abụọ ga-anọ n'ubi, ewere otu hapụ otu. Ụmụ nwanyị abụọ ga-anọ ebe a na-akwọ ọka, ewere otu hapụ otu. N'ihi ya, mụrụ n'anya, maka na unu amaghị mgbe onye nwe unu ga-abịa. O were anya nke ọma na ọ bụrụ na onye nwe ụlọ ma mgbe onye ohi ji abịa n'abalị, ọ gara mụrụ anya, ghara ikwe ka mmadụ ọbụla gbukaa ụlọ ya. N'ihi ya, unu n'onwe unu ga-amụrụ anya, dịkwa na njikere, maka na nwa nke mmadụ ga-abịa mgbe unu na-atụghị anya ya. Ozi ọma nke ozeburu ụwa. Ka anyị si n'ụzọ ọma na nweta mgbaghara nke njọ. Amen. Ụmụnna m, anyị gbakọrọ taa na-echu aja nke Chukwu. Ụbọchị taa, ụbọchị mbido usoro emume nke nzukọ. Anyị na-akwado maka ọbịbịa nke onye nwe anyị, ya ụka nke mbụ. Ihe a na-akpọ n'oyibo Advent, o si na asụsụ Latin
adventus, ya bụ ọbịbịa, coming. Mana oge dị otu a achọghị ọtụtụ okwu, n'ihi na ihe na-eme n'ụwa niile, mgbe onye nwe anyị kwuru n'ozi ọma na mgbe nwa nke mmadụ ga-abịa, ọ ga-adị ka n'oge Noa. Ọbịbịa a na-ekwu okwu ya dị ụzọ abụọ dịka nzukọ si na-akụziri anyị. Nke mbụ bụ ọbịbịa mgbe a mụrụ onye nwe anyị na Krismas. Ọbịbịa nke abụọ ya ozi mgbe ọ ga-abịa n'otito ịbịa kpee ụwa niile ikpe. Ọ dị ma o mere ndị kwuru mee ọbịbịa ọ na-abịa ọ maka mmadụ niile, mana otu ihe gbagwujuru anya nke dịkwa ọmịiko ka elebara ya anya wụ na Chineke chọrọ ka azọpụta mmadụ niile, mana ọ bụghị mmadụ niile ka a ga-azọpụta. O kwuru na ebe ụmụ nwoke abụọ nọ n'ubi, ewere otu ahapụ otu. Ụmụ nwaanyị abụọ n'ebe a na-akwa ọka, ewere otu ahapụ otu. Ya tụla gị n'anya na ọ bụ onye ọbụla ka a ga-ekpọ, onye ọbụla ka a ga-ewere kpọga n'eluigwe. Ọ dịkwa mma ka ntapịa oyibo ụfọdụ ma na-ekwu ihe a, nke a ozi nke dị oke mkpa na God made heaven for everybody, but not everybody will enter heaven. And I'll give it to you in a very good explanation. One of my young men in Biafra had a program last week, and he used this phrase, just like heaven is meant for everybody, and not everybody will enter heaven, so Biafra is meant for all Biafrans, but not all Biafrans will enter into Biafra. That saying is so strong. Some people may deceive themselves, but at the end, not all Israelites who left Israel, who left Egypt for the promised land, not all of them reached there. And even when we come to Biafra, we are praying God to forgive those people who are still slow. So we are preparing for heaven. And that is the mission. Why I brought that matter is like this church. I know there was a time, if you come to the Igbo Catholic Church here, Obi-Wan and the Catholic Igbo, we used to be a big number. But now, since the COVID came, or corona, whatever you call it, virus, many people have relaxed. They are not taking it seriously. It is a matter of concern that not everyone will be saved, but God will not reject any person except those who reject themselves. Heaven helps those who do what? This is the gaske, kansoru na Hausa. The gaske. So heaven helps those who help themselves. I, as a priest, I have done what I can do to become a priest. And I'm here today with you to accompany this community in the company of my brother, Father Kirian Echeku, because we remember our beloved brother, Mazi Charles Onyulo, who passed away last year. And his person is part of it. All of us here are on a journey. We are like shopping. We came shopping, and all the people in the mall, they come at different times and leave the place at different times.
When you have bought all you can, you go. But this place we are is not our permanent home. Whether it is America, it is Africa, Europe, or Asia, one day you must live where you call home and go to your real home, heaven. But it will be lamentable if you, when you come to that entrance to heaven, you don't have the valid document to enter. The document for you to enter into heaven will be, how far have you lived your life? One of the things we are required to do is that these days of Advent are meant to prepare us. We have to take our salvation on a serious note, because a time of reckoning must come. Just like, as I just told you, our brother Onyulo, Charles Onyulo, was with us when we established Obiwanne Catholic Igbo. Around 1991, he was with us, and Charles proved himself as Onyulo. When I say Onyulo, someone from whom, I don't have to interpret that, maybe for the children, Charles proved himself to be brotherly. He was so serviceable to this community in different capacities, especially taking care of the altar servers and doing a lot of service that come whenever we have any activity. But he has done his part, and we pray the Lord to give him the ticket to that celestial assembly. All of us are still on the journey towards that assembly, and that assembly awaits every human being. The gospel today has given the final verdict, and we pray that as God is merciful, he will help us bless ourselves as to be worthy to receive the mercy of God. Some people get confused. They say, God is just. He would bring everyone to heaven, but not mindful of the justice of God. God is merciful for that. He shows mercy to every person. But where lies in the justice of God? That's a question we must contemplate. So we advise our people to wake from our slumbers. A good number of our people, not only our people, the whole world. The good news today is Isaiah says a time will come when, as we said it in the Psalm 122 also today, people will say, let us go to the house of God. And going to the house of God is where we are. But behold, not all our people who are supposed to be with us here are here today. And we pray that the Lord will touch their spirits. Something happened in New York City in particular. Call it Corona or COVID. It left an imprint that cannot easily be taken away. Some parishes, people haven't come back to the church. In some parishes, they have come back. But all we have to do is to pray that people will wake up, because the day of reckoning is earmarked already, as we saw it in the gospel. So we need the grace of God to stand firm. It's not easy. Whereas God has given us the capability. One of those
ways to assure that we reach there is when we do works of charity, we pray, and do other exercises that the church maps out. We have 4 weeks to go. Within these 4 weeks of preparation, before we get to Christmas, we shall touch different topics. The modus operandi, how we prepare to get ourselves qualified to be in the celestial assembly. Call it heaven. So we are working hard to reach there and be there. But as I speak to you, I feel some pain because some of our people are not yet awake. We have to pray for everyone to wake up. Because in the spirit of Obi-Wan, we don't want to lose any of us. I hope you understand what I mean. On that day, we don't want to gather and you look for some of our people that are missing. No. Missing in action. No. We don't want it. I personally, by the grace of God, am one of those who established this community you are in today. And how I wish my people should rise to their responsibilities. The Lord Jesus has done his part. I'm not the only priest. Many priests have come and gone. But all we do, we register an imprint. But we are walking on this track that at the end of this journey, all our people, no matter whatever happened that distracted some people, we need to get everyone on board and be saved. Our mission is not to abandon anyone. And we've got to work together. That's the challenge. And if we work together, those who are vulnerable, we help them catch up. As I speak to you, a good number of people are weak, but we shall not leave them in their weakness. We pray that God will give them strength. Ikechukwu. I told someone that was talking to my sister today on the phone, I said, my new name is Ikechukwu. If you stand on my way, just Azokarag. And that name means a lot. And we don't talk much about it, but the time of action is here. So my dear people, I'm praying for you to, next time when you come next week, get those people who are absent today. Let them come. As the Psalm 121 said it today. Even in the Spanish version, because I'm Hispanic now by association, it's almost 40 years I started speaking the language. Calegria cuando me dijeron, vamos a la casa del Señor, ya están pisando nuestros pies, tus umbrales de Jerusalem. That is Spanish. So, and when I see it, I see my people lagging behind, I feel bad. But I know at the end, God will help us bring everyone on board. Udo Drino. ezinụlọ Nwachukwu ngọkpọgotanụ Ikenna n'ọta nke Chineke ka anyị mee ya mmiri Chukwu.
Dear parents and godparents, your family has experienced great joy at the birth of your child, Ikenna, and the church shares in your happiness. Today, this joy has brought you to the church to give thanks to God for the gift of your child and to celebrate a new birth in the water and in the waters of baptism. This community rejoices with you, for today the number of those baptized in Christ will be increased, and we offer you our support in raising your child in the practice of faith. Therefore, brothers and sisters, let us now prepare ourselves to participate in this celebration, listening to God's word, praying for this child, Ikenna, and his family, and renewing our commitment to the Lord and to his people. So I ask you, what name do you give your child for baptism? Kelechi. Kelechi. What do you ask of the Church of God? Baptism. Baptism. In asking for baptism for your child, Kelechi, you are undertaking the responsibility of raising him in the faith, so that keeping God's commandment, he may love the Lord and his neighbor as Christ has taught us. Do you understand this responsibility? Yes. Yes. Godparents, are you ready to help the parents of this child, Kelechi, in their duty? Yes. Yes. Kelechi, the Church of God receives you with great joy. In her name, I sign you with the sign of the cross of Christ our Savior. Then after me, your parents and godparents will do the same. Holy Mary, Mother of God, pray for us. Saint John the Baptist, pray for us. Saint Joseph, Saint Peter and Paul, all holy men and women of God, Almighty and ever-living God, who sent your Son into the world to drive out from us the power of Satan and the spirit of evil, and to bring the human race rescued from darkness into the marvelous kingdom of your light. We humbly beseech you to free this child from original sin, to make him the temple of your glory, and to grant that your Holy Spirit may dwell in him through Christ our Lord. Amen. May the strength of Christ the Savior protect you, Kelechi. As a sign of this, we anoint you with the oil of salvation in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Let us pray, dear brothers and sisters, that the Lord God Almighty may bestow new life on this child, Kelechi, by water and the Holy Spirit.
Ka anyị gọzie nụ mmiri a ga-eji eme ya mmiri Chukwu. You can stretch your hands to bless the water. O God, who by invisible power accomplish a wondrous effect through sacramental signs, and who in many ways have prepared water, your creation, to show forth the grace of baptism. O God, whose Spirit in the first moment of the world's creation hovered over the waters, so that the very substance of water would even then take to itself the power to sanctify. O God, who by the outpouring of the flood overshadowed regeneration, so that through the mystery of one and the same element of water would come an end of vice and the beginning of virtue. O God, who caused the children of Abraham to pass dry-shod through the Red Sea, so that the chosen people set free from slavery to Pharaoh would prefigure the people of the baptized. O God, whose Son, baptized by John in the water of Jordan, was anointed with the Holy Spirit, and as he hung upon the cross, he gave forth water from his side along with blood. And after his resurrection, commanded his disciples, "Go forth, teach all the nations, baptizing them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit." Look now, we pray, upon the face of your church, and graciously unseal for her the fountain of baptism. May this water received by the Holy Spirit the grace of your only begotten Son, so that human nature, created in your image and washed clean through the sacrament of baptism from all squalors of life of old, may be found worthy to rise to the life of newborn children through water and the Holy Spirit. May the power of the Holy Spirit, O Lord, we pray, come down through your Son into the fullness of this font, so that all who have been buried with Christ by baptism into death may rise again to life with him, who lives and reigns forever and ever. Kịta nwata anyị ga-ajụzi ekwensu ọlịa niile n'otutu ya niile, maka na akwụkwọ nsọ si na ihe ọbụla lụrụ alụ ama abanata na eze n'igwe. Ebe anyị chọrọ ime nwata nwa ka ọ dị ọfụ n'ụzọ pụrụ iche, anyị nwa ga-ajụkwazi njọ, so that the whole place will be purified for the baptism of the child. Kenechukwu. Dear parents and godparents and all gathered here, through the sacrament of baptism, this child, Kenechi, you have presented, is about to receive from the Lord, from the love of God, new life by water and the Holy Spirit. For your part, you must strive to bring him up in the faith, so that this divine life may be preserved from the contagion of sin and may grow in him day by day. If your faith makes you ready to accept this responsibility, then, mindful of your own baptism, renounce your sins and profess faith in Christ, the faith of the church in which children are baptized. So I say to everyone in this church, parents and godparents, do you renounce Satan and all his works and all his empty shows? Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? Do you believe in Jesus Christ, his only Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death and was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? Amen. Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the dead, and life everlasting? Amen. This is our faith. This is the faith of the church. We are proud to profess it in Jesus Christ, our Lord. Amen. So I ask parents, Vincent and Chiamaka, is it your will that your child Kelechi should receive baptism in the faith of the church, which we have all professed with you? Yes, awesome. Okay. So we have to go down to the middle. All right. So be in the front.
nyenụ m aka nye kwelu na nkwa nyenụ m aka ụma Almighty God, the Father of our Lord Jesus Christ, has freed you from sin, given you new birth by water and the Holy Spirit, and joined you to his people. He now anoints you with the chrism of salvation, so that you may remain as a member of Christ, priest, prophet, and king unto eternal life. Amen. So I na-achọ ichi ya bụ nwatakịrị ụkọchukwu, onye amụma na onye eze. Kelechi, you have become a new creation and have clothed yourself in Christ. May this white garment be a sign to you of your Christian dignity, with your family and friends to help you by word and example. Bring it unstained to eternal life. Amen. Parents and godparents, this light is entrusted to you to be kept burning brightly, so that your child, enlightened by Christ, may walk always as a child of the light, and persevering in faith, may run to meet the Lord when he comes with all the saints in the heavenly court. Amen. You can put it off, but you use it to pray for him until the candle burns. Put it off. May the Lord Jesus Christ, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears and profess the faith with your lips, to the glory and praise of God the Father. Kelechi, you are baptized in Christ and you are clothed with Christ. Hallelujah, hallelujah. Ngwa kwulu na ọtọ maka ekpele nke ndị kwelu nọ. Mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'obi gị iji welu sọpụ gị n'ụzọ pụrụ iche anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị anyị.
ka nnatazi isi a narụ nye Chineke bụ n'obi ndị ọzọ. Ngwa ka anyị setịpụkwuzi aka anyị welu gọzie Advent reading nwa. Lord God, we praise you for your Son Jesus Christ. He is Emmanuel, the hope of the people. He is the wisdom that teaches and guides us. He is the Savior of every nation. Lord God, let your blessings come upon us as we light the candle of this wreath. May the wreath and its light be a sign of Christ's promise to bring us salvation. May he come quickly and not delay. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị.
Chọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile inyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejue nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a, anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Anyị arịọ ka ije onyinye ndị a nsọ dị rụkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienu ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito,
bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-achịta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, nnukwu ụkọchukwu anyị bụ Robert, na ndị ofufe ọta gị niile. chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef bụ di ya dị ngọzi, Fortunata dị ngọzi, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị anyị na-arịọgo sebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta n'anyị niile na njọ oge niile. Anyị were gbadaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nkudo.
ụmụnne m na Kristi, n'enu nwa atụrụ nke Chukwu, n'enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.